gara aga. Akpọkuo m ebe niile agha metụtara olu m. O nwere ihe anyị chefuru, o nwere ihe anyị chefuru udo. O nwere ihe anyị chefuru, onye asịkwana m ekwu na. Ọ bụ nlefu anya ka ọ bụ nchefu ka ọ bụ amaghị. Nke ọ bụla ọ bụ, onye asịkwana m ekwu na. Asị na ekwughị ekwu mere ọnụ. O nwere ihe adịghị mma ntị ịnụ. Izu ndụ na-ahụhụ na ntị, mana mgbochi ọrịa ka ọgwụgwọ ya. Abụ m nwata na-asa ahụ n'afọ. Okwu m n'ụdị abụ nwere ike na onweghị ume, mana adọgekwa ntị n'ụda obi m. Geenụ ntị n'ụda obi m, ọ bụghị n'iwe, ọ bụkwa maka ọdịmma ala anyị. Mkpamkpa kpara na be anyị mgbe gara aga. Ihe karịrị afọ 50 ka agha bịakwutere anyị na-akwadoghị akwado. O nwere ndị pụtara n'ihu ọgụ ka ha chekwebe ala anyị. Ọtụtụ nwụrụ, ọtụtụ ka mgbọ tụgburu, anyị agụtaghị ọnụ. Ọtụtụ bụ ndị anyị ahụghị chacha ihe mere n'ala anyị. Mana o nwere ndị pụtara na ya bụ ihe. O nwere ndị mgbọ tụrụ mana ha nwụghị. O nwere ndị mma bere mana ha ka dị ala. Ka anyị jụkwanụ onwe anyị ebee ka anyị dowere ha. Ka anyị jụọ kedu ka anyị si elekọta ha anya. Ọ bụkwa ndị pụtara n'iru ọgụ ka ha chekwebe ala anyị. O nwere ihe kwesịrị na anyị ga na-eme dịka anyị nọ na njem nwere onwe. Ala Igbo dị ebube, ụmụ Igbo kajara kaja. O nwere ihe anyị ekwesịghị ichefu echefu. Ọ ka mma ịkụ mmadụ karịa ịkụ ji. Ọ ka mma ije na ndụ karịa n'ọnwụ. Ọ bụ mmezi ala anyị, ihiche ala anyị anya mmiri ka o dewe jijiji. Ọnwa tiwe, ịpụ na ama agụwa ụmụaka. Akpọkuo ụmụ anyị akpọkuo ụmụ ndị isi ala anyị niile. Akpọkuo ụmụ otu dịgasị iche iche. Akpọkuo ụmụ anyị ka anyị ledo ndị lụrụ agha mgbe gara aga ka nọ n'etiti anyị. Ọ bụkwanụ ha kachasị akwụkwọ niile edere maka ihe mere. Ha ga-akọrọ ụmụaka ihe bụ ogbunigwe ma kụziere anyị isi mgbọ. Akpọkuo ụmụ anyị ka anyị mewe ihe kwesịrị omume. Akpọkuo ụmụ anyị ka anyị mezite ala anyị. Akpọkuo ụmụ anyị